Igbo mụrụ nzem ọzọ ekene m unu nke onye chiri ya zere nke onye na-eme dị mma gaziere ya nnọọ n'oge akụkọ ụwa na Sapiensia. Tata bụ Mọnde ahịa afọ abalị asatọ nke ọnwa Septemba afọ 2025. Aha m bụ Uju Nwankwọ. Otu Association of Distributors and Transporters of Petroleum Products ewepụla onwe ya na nyabụ abụbụ ọrụ nke otu Nigerian Union of Petroleum and Natural Gas Workers na ndị nkwado ya kwadoro ịgba. Onyeisi etiti nke otu Aditop Alhaji Lawan Danzaki kwuru nyabụ ife mgbe ọ na-agba ndị nta akụkọ ọkpa n'eze taa na Abuja. Nupeng mara ọkwa na mbụ na ndị otu ya ga-amalite abụbụ ọrụ taa bụ Mọnde n'akụkụ ala anyị dị iche iche ma dọọ aka na ntị na a ga-enwe ụkọ mmanụ fuel n'akụkụ ala anyị niile. Nyabụ abụbụ ọrụ bụ iji megide ihe ọ kọwara dịka arụmọrụ adịghị mma metụtara nzipụ ọrụ ụgbọala ọhụrụ compressed natural gas power truck ụlọọrụ Dangote refinery tụbatara iji were aka ya wee na-ekesa ngwaahịa mmanụ petrol ya.